Igbo ndị ọma Chineke nna keche mma pụrụ iche ekenekwa m unu. Akwenye na afọ ihe ada n'akụkụ ebe a. Kedu afọ nwoke ma Dave Umaya? Ọ sị na Chukwu, the God that brought Tinubu, will help him finish the work. Dave Umaya, it is very obvious that now a lot of you say you go your birthright, say you go the Igbo heritage just because of porridge yam. You people have sold your birthright, and you people should know that now when it comes to election again, and where is the hobona only you make it again na Igbo ever again, because now ndị Igbo, the only people have betrayed that heritage ju emalo ndị Igbo. Kedu ihe men ji okwu kwa n'ụbọchị nke tata? Nwanne anyị nwoke pụtara na-ekwu okwu na this video sị na Eastern governors niile endorse go. Eastern governors dị 4 endorse go Tinubu. Ma ndị nọ na their last tenure, ma ndị kabatala abata, ma ndị nwe 3 years left, ma ndị nwe 1 year left, all of them na endorse Tinubu. Just because na ha chọrọ itiri onye nke ha that can be able to cover their corruption up. They can be able to cover their corruption up. Nekwubudu na agbagala a lot of things na-eme na ana Igbo anyị. Serious insecurity a na-achọ ibubata na ana Igbo anyị. Iju ikwunugo like this jụọ onwe gị ajụjụ sị mgbe ọbụla achọrọ igosi ndị emere arrest na ana Igbo anyị, iburu mmirikite egbe dosa ha n'ihu si na egbe ha bụ wee jee data operation. Ị na-ene onye egosiri anya ọ dị ị na-afụ na onye anụnwa cannot even assemble 8mm egbe wee fọzie nke assemble AK-47 enwe bụ tụsa ha dị egbe sanya assemble ya back ịmara na assemble egbe assemble dosi ya na say assemble onye ama mmenwu ya ibulu Mark 4 ibulu AK ibulu nke na-agbatu plane ibulu everything busi ha n'iru na-asị na ya ha ji wee je oshi na ha ji wee je operation non the ESN. If we are not seeing when nke governor Enugu State ejefu mbọsa na this governor na-asị egbe atachala nchala ọ na kunu si na ihe ụmụazị ji wee bịa operation na isi na ọhịa ji wee bịa operation dosa ha n'ihu ya si ha assemble ya like onwe film aha anyị na shooter ngwa arrest one guy buteli egbe si ya nekwa na egbe iPhone in the crime scene or see yes ihe a bụ egbe mana ọ bụrụ onye nwa gbalị ya ewe si ya ngwa na ọbụnya ma ihe this guy wee dosa dị egbe sniper scatter ya assemble kwa ya back again ti ya mgbo n'ime chọọ ife ya gwa ha na ọ bụrụ na onye nwa gbalị data egbe and he doesn't miss ọ bụrụzie ihe anụ nwanne. Anyway, achọrọ m ikwu okwu much nene na ihe nwanne anyị nwoke gwa our southeastern governors na nke ikpeazụ a ekenekwa m. On the 15th of June 2026, the Southeast governors and leaders back on Abakaliki Ebonyi State when endorse Tinubu for his re-election into office. Now, we win the 2027 presidential election. When why must it be in the Igbo when I fire the first bullet at their own? Obu no nyu na egburu onye isi ga-achi awo. Onicha mom na agụ na say na ya dị n'ụlọ na ya dị ụlọ. Mana ụmụnna dị baru ka na akatalova da agbalova ọsọ. Anyị ma mgbalu n'ugwu Southeast governors ọsọ. Anyị ma gbugwu nkwulu n'ọsọ. You can take you can take the horse to the stream, but you can never force the horse to drink water. Or the impossible. I just believe when just gbakọ na Ebonyi na alalo win campaign na elilo onwu na ego ndị obodo. You are free to do that. Mana evon nke voting Tinubu unu ncha na ebe a na that of your family vote unu elu 3% of the total Igbo votes. And the 2027 obi kelele nke ka ya makwa. You understand? Emelu even na emegida na odu ka a case of emelu noodles advert. Ada emelu gari advert mana gari na ele ife dị egwu. Ada emelu gari advert Peter Obi bụ gari. You understand? After na enwere advert mana ọ na-ele ife na adịrọ mma. You understand? So na ọ bụrụ nke izi ife a na-eme na Nnamdi Kanu bụ ndị Igbo ka ọ ga-abụfa je Kevin akpụ ya podcast ma interview bakpole ya n'ọnụ na-akpụ ya ava dị anya na anya. Before IPOB was proscribed, Igbo governors bụ ndị bụ ụzọ wee proscribe ya n'Enugu before federal government wee mee the same thing. So anyị adịrọ surprise na ka unu si emie. Most of unu onye dịka Dave Umaya nke na Soludo gwọla ajụ bulu nnọọ Tinubu a na-elie na-afọ ọsụ anyị na-agba anyị ya ka ọgwụ Igbo mana anyị ama nle ya. Onye na-arọla ọgwụ Igbo aka ekwetara na ọ ga-ala ifere na ọgwụ ya ga-ana n'iyi. You understand?
even na Soludo nwere any Anambra person now Soludo ga influence mu na anyị tụnyere egbu because na anyị feel na anyị na ekwu mana etu isi wee mịa mbọị ị ga-adị surprise Anambra maka isi surprise mmadụ amakwa maka ndị Ebonyi na devu ma enwekwa ike ọsịba Soluzik vesie Anambra dị eso mmadụ eto even ngị nwa bụ Soludo mana iji degodo the whole lawmakers ikpo egodo ba na akpa the average Anambra nwere mind of his own man control nwa ya to vote ọ ga-eli ya ọnụ save Nvidia 2027 election Obi kelele nke kedu alụ Peter Obi mee na ọ dị different from the rest kedu alụ Peter Obi mere o ji wee tabi omeji unu kedu ife omelu na o ji wee tigbuo eke ide mmiri unu na endorse Tinubu na ọdịna Tinubu amakazi achị 1 kg of gas kịta 2000 something mmadụ na afford nwe ebe ka fuel nọ ego subsidy nwee na-ese from subsidy kedu obi ibe jigoli wee metala anyị insecurity anagonu na okunja sai vote Tinubu n'obodo abụrụgozi London ọrịa on what basis unu ji elesa Tinubu for this second tenure renew hope ebe ọ bụ na change va weta togbulu anya atogbu renew hope first tenure ka eji alụ ọlụ second tenure bụzi ụlụ ka a na-alụ na ya eji m Anambra steeti wee malụ first tenure Soludo nweeve okwu onweve ome anya na-asị na nwa mgbafọ na-emebe nwa ozugbo ọ na-aba second tenure ozugbo ọbame market odochi ndị mmadụ ọnụ narị onye ọbụla na-ebesa agwa ọ bụrụ na ọ bụ na anyị ma ọrụzi APC ka anyị ka nọkwa na Anambra akụ ga na Anambra kịta bụ APC na federal ọ karazi m mmadụ evi m ise a n'anya tụnyere ụka Chukwuma nọ APC ka mba waga mana Anambra ga disappoint anyị abụrụ mma Anambra na-eti nwa na-akwa aka nụnụ ị ga-adị surprise na even na be nna anyị na isu ọfịa ịma convince m ndị isu ọfịa because anyị aghọtazi ebe ị na-eme anyị nwasịrị ebubu anyị nwasịrị ebu azikwu ndị maka anyị na-esogbu anyị na-esozi na ụlọ ebe ị na-eme dozi anya na-ekwu ala esi oti oso ana m ajụ na oso wee jee Abakaliki wee jee endorse Tinubu ọ bụrụ na ọ bụrụ onye dịka Peter Obi ala esi oti ya nwere ọnụ wee tinu due to LP due to Labour Party ya ewezi ka vote wagazi aka alime mistake ka onye ọbụla bịa ebe a that was the federal ala esi oti chance thank God na ala esi oti na onwe vindicate na onwe na ọ na-alụ ọlụ anyị nwekwa ike ma ya nwena option because governors bụ House boy president ka na-abụ emere etu abasi EFCC chugbulu and then mana no matter etu ike si dị ọcha na enwelele obele nsi nwee ike ịbịa EFCC sort of Peter Obi bụ anyị na atụ EFCC ego and then most of them ji wee ha etinye nya kedu ivunu ka ngwa unu ụmụnna bụ aya ịghọtago anyị ma ada agbala ụmụnna dị ọsọ arụ ka na katalova ivo Peter Obi ka anyị na-eso ọ na-eje ọjọọ na ana Peter Obi siri na nke ba na-akpọ ya NDC apụta ọ bụrụ na ọ bụrụ maka ebe a sịra maba pati ọzọ ọ banye CWI esolie you understand ife na-esho Peter Obi bụ pure organic love mmụọ ama nkwụsị nwe mmadụ ama nkwụsị nwe 2027 we will vote and our vote will count anyị nwa bụ ife ga-anọ anyị ga-protect vote anyị nke evo unu ga-eko ịgwadogoro otu afọ now ọ gwana God no ka botu moyo mwako na ballot Angela one day two of vote if you fear you die if you know fear you go still die I better speak the truth and allow the chips fall where it may ịgwadogoro otu afọ now ice